Igwe Odezuluigbo lll of Nike Kingdome. Yawabu His Royal Majesty, Igwe Barr Julius U na Nike Kingdome. And yawabu eze na-elekọta Nike niile. Yawabu nna m. Oya bụ nna bụ onye gụnyere m ọkụ n'aka. And ya bụ ọkụ ọ gụnyere m n'aka, ọ sị na ọ gaghị ele m. O wee sị m ka m jewe na-atụ n'ụjọ. Ọ ya ka mụnwa bụ Akajiofor ndị Igbo na ndị cabinet members m ji wee bịa wee sị na anyị ga-abịa ka anyị bịa nye ya bụ ugwu wee natakwanụ ngọzi n'aka ya dịka onyinye si wee dị. Anyị sị na anyị ga-abịa pee ya ihe ndị oyibo na-akpọ royalty homage. Onye ka anyị bịara ekpele m na-ekpele Igwe bụ ogologo ndụ na-adị isi ike. Ebe Igwe ga-achị, ọ ga-adị ndụ dịka nka. A sị na ọ bịara igbu Igwe nke onwe ya. Onye chere ihe ọnwụ ga-ebu nwụọ. Igwe ka dị yọng, ọ ga-achịgide n'oche eze a wee lụọ na nka. Ọ ga-achịrị ya na nka maka na ya bụ onyinye bụ nwa tote ọfụ. A sị na Chukwu nke abịa ma ga-enye ogologo ndụ na-adị isi ike. Ọ bakwa ya ume. And dịka m bịara ebe ọ nabata my cabinet members, nabatakwa ndị niile mụ na ha so. A sị na ọ ga-adịrị ya na mma. Ada eji m ohere a wee na-asị onye ọbụla ebe ezi ihe maka na ezi ihe amaka. Ya bụ Igwe bụ Igwe na-eme ezi ihe. Ọ Igwe o ji ezi omume wee mara. And onye ọ na-akụnyekwa n'ọkụ n'aka mana onye ezi omume. Igwe anaghị akụnye onye ajọ omume ọkụ n'aka. Ọchịchị ya bụ ọchịchị eziokwu. Ọ bụ onye ndu ka ọ bụ na-ebugote ala Nike Kingdome niile. Ọ ga-adịrị ụmụ Igbo mma, ọ dịkwara ụmụ Nike niile na mma, ọ dịkwara Igwe His Royal Majesty Igwe Barrister Julius Nnaji, ọ ga-adịrị ya na mma. Odezuluigbo lll of Nike Kingdome. Anyị sị na ọ ga-adịrị ya na mma n'aha Chukwu okike abịa. Kewe na-ekpere ndị so gị wee bịa. Ekpere na-ekpe n'isi nwoke n'isi nwaanyị bụ ogologo ndụ na-adị isi ike. Ihe akụ ihe enwe ọganilu na nnwere onwe. Ihe anyị na-ekpe n'isi nwoke ekpe n'isi nwaanyị bụ ka Chukwu okike abịa ma gosibe nwoke gosibe nwaanyị mepeela anyị ọnụ ụzọ ma nye anyị ịhụnanya anyị ga-eji wee hụ nwanne anyị n'anya, mmadụ ibe anyị n'anya, maka na ịhụnanya kasị mma. A sị m na ụkwụ ha ji wee bịa ka a ga-eje na n'ezi ihe. Chukwu okike abịa. Igwe